My brothers and sisters, I don't think na enwe onye na-ama EbukaObi aka na scot free. I don't think so, because na enwe onye mara EbukaObi aka last year, that person na no n'ime nga. Ọ nọ ebe a na ma nwedo onye masef na ọ ka ga-apụta ka ota ka o yesi wee jebe. Ọ mara ya aka gwa na ya ga-akọgide ọgwụ kọtuo ye. Ọ gwara EbukaObi na ya emecha ya EbukaObi ahapụzi ya church bịa sori roba dibia. Ọ bụla very for kita that place is that person is nowhere to be found. Odoga ya na EbukaObi na ịmụ ahịa aka afa gị bụ sorry. And the bikodu share this video ka fada nwebe joy ka ọ fụ this video ka ọ mara onye ya na-eme ka ife m ga-etinye the video kunu nene ya ka unu fụ length the person ga ebe ọ na-agwa EbukaObi because ọ gwara okwu with disregard, with disrespect. That is ọ dị nnọọ dịka anyị si na-egwu ihe o menwu mana finally na ọ nọ n'ime EbukaObi nọdụ na-ekuru zuru onwe ya kada aka n'aka chọọchị ya o EbukaObi aka kwaje roba dibia ọ ka na-akpa chọọchị ya ịghọtago Zion ka na-aga n'iru ọ ka na-eri millions ya ịghọtago ọ maka ndị a na-ama ya aka pass ya no this information ka ha malụkwa onye na fa na-eme ka ife ọ dịkwa ka ife na-akụrụ this man egwu ọ dị very very strong dị ka ife na-akụrụ ya egwu ọkpọrọ aja ize ọ dị very very kpọkpọ nki ịghọta ebe m na-eje gbasa anya bụ vidio ka fada nwebe joy ka ọ fụ ya ka ọ malụkwa ụdị mmadụ nye ya na-eme ka ihe ma ọkwa na isend ya directly to ya bụ fada nwebe joy ka ọ fụ ka ọ malụ ụdị mmadụ nye ya na-eme ka ihe onye ọbụla bụrụ okwu a chikwu na pasị anya ka ọ ruo EbukaObi ntị si ana ọmụnwa bụ eke yi ntị na ọkịta kwuru ya a na ama atụ egwara nwaanyị aga ọ bụ tụrụ mekpuke and EbukaObi mara na onye na-agba anivasi si na ya fụba onye na-agba anivasi si na ya fụba maka ọ bụrụ na ọfụgo onye esi nwụsị EbukaObi ị na-ekwu against ndị native dodo so much and the mụnwa like isi ya si nye ma nọmba ka ọ bụ ọmụ 081 66923844. Oh, my number they had direct. EbukaObi ọpụtara dị ihe ya si ndị mmadụ na chọọchị agwụna ọpụtara na ịmasị ozi ọbụ ihe preach na chọọchị ọpụtara nwosi ihe agba ndị mmadụ n'ụlọ ụka abụghị ndị asị stop going to native doctor, stop going to water na onye bụrụ ọgwụ dị na mmiri nke emewu ma ọ ka emewu ma onye gara ebe dibịa nke emewu nke emewu. Why are you condemning our tradition? EbukaObi gịnị ka ị ga-akọdem our tradition? Okwu okwu a ga-eru ntị ka ụlọ oriri EbukaObi kwuru na-achọ ibute ọgbachi na ngwere ọbụla ga-eti. Anybody taking you to a river is destroying your destiny. Anybody telling you to go and do charm is destroying your destiny. EbukaObi enwere ike ọbụgbara agwụ mara gị were agwụgwụ ti ụkọ na-agara gị ị na-akọndem buzi anabe nna gị ị na-akọndem buzi of the father's land ị na-akọndem buzi our tradition. Kedu ihe mere ga-asị ndị mmadụ agaghị na ebebebere titi dọkịta? Kedu ihe mere ga-asị ndị mmadụ ha agaghị na mmiri ọ pụtara mmadụ ya ọpụtara ọgwụzi egbu nwa mmiri ka ọ pụtara mgbọrọgwụ na ya dịzi arụ ọrụ ọ pụtara egbozi ndị egbu dibịa ka njọ ọkụ Ebuka asị ihu EbukaObi mgbe na I'm a put together as a challenge, as open challenge. See me face to face. See how na Christian the talks. Mobi Maka also. No see me open challenge EbukaObi. Ọnwa fi odi ma yi ayi ya puta ka mu wa bu eke yi to na field a mmesi to akun na field EbukaObi iweru ya anointing iweru your power yi woro igbegide ebere na oguti ndị ya prayer warrior obu na mu wa bu eke yi jida na form of anointing buturu mu na from that day I will repent and start going to church. From that day I will repent and start going to church. Man na ni we na tupu na rugo oru eziokwu monobody make the Messiah, Muma break a hit. Akbawo. Nkubiri no mankutu owu na EbukaObi, help your senior ministry. Ibi amuna ga bi ni mago. Kama ko buntu a. Na brother buja ya bado too much. Ina ki omo wan 50,000 went to business. Can you do a business? Although I am not against that one. I'm not against the go to do a business. But I am against your speech. Ndị mmadụ kwụsị ga to the team doctor. And you go allow we want to our tradition. For what? Okay, I think I put it to you. EbukaObi, mmadụ na ki me bro your photo. Can this me bro have photo? Can no one me bro ga ije. Can no me bro wo okwu EbukaObi. Obodi to the money your photo. Every this in around me. Ka motara wo fo ki me go photo. Obodi to the money go ekwu okwu. O nwere ndị ogwu mma ka motara go ogwu ki me go okwu okwu. Obodi to the me ngworo ga ije. EbukaObi, e motara go ndị ngworo mma ka ime onye ọkọ ga ije.
EbukaObi ọ bụ onye siri na onye nwụrụ nko bilie break up na uso oje bochuari ka ikpọta ọnwụ I am asking you EbukaObi la ile mebe ntu na ni na agụ na ọgwụ ma ihe na-arị ahụ ina ma ni na-arị ahụ ni na agụ na ọgwụ ndị mere ihe ebe kuba ka ihe gwuru stop what you deceive ndị ba is not good stop what you na agba ndị mmadụ ka atọ no against our tradition is not good EbukaObi ọgwụ mụnwa bụ eke yi tinere under 4 days onye ma mma gwụrụ ọgwụ awele onye ma na-eme ihe mgbe ọ na-eme ada aga aka EbukaObi nwere onye eme sample na mma gwụrụ ọgwụ under 4 days ya onye aka fam ọgwụ na ele under 4 days mana ọgba mmiri akụrụ ị na-asị niile na-eme ị na-eme onye isi ofu ụzọ mere mgbọrọ ọ gaghị ije a sị ka mgba ego otu onye ka ị mara m ya ka ofu ụzọ maka ime obi ka okwu maka ime mgbọrọ ka ọ gaghị ije why are you listening to our people a sị ngiri ya bụ open challenge si na bịa na field onye mgba agbana onye ọgwụ anụ na onye ọgwụ agwụna maka ya bụ na nwe ndị nwe talks onye ike ekena kama si mee ya as open challenge ndị na field ndị nwa bụ EbukaObi were ya anointing were your power with your prayer warrior megide ekpere mụnwa ebe eke hit ada in the name of anointing from that day I will start going to church ọ bụrụ n'ime nwa ya mụnwa ebe dịkụ ọgwụ nke m ngwụdebe ọgwụ ma ọ bụrụ na ịda from that day you start following our tradition ọ bụrụ n'ime ya m gị mana mụ nwee meri ya ngụnwa ọ bụrụ n'ime ya mụ mana mụ nwee meri ya ahụ we go anyị akwụsị ikwu against each other ihe adịgo too much sipa seremozi a ka o ruo Ebuka ngịrị nwa EbukaObi ntị the Zatatalam ministry ka egwu ka o si arịọ ruo ha ntị bee na mosi ya kwụsị ịdị ekwutọ ndị tradition ya kwụsị ịdị ekwu against native doctors enough is enough onye anụ ọbụla gbaa n'ọwụ ya onye mụrụ ka ọ na-emesi ike ọ bụrụ ịbụ onye ụka ịrakasị uche ụka ike ọ bụrụ ebe iburu ọdịnala fụrụ ya online ala mfụrụ ya online ofu chi ya gwasịta ma tọọ n'otu fight isi nke ọzọ na ọtụra mma ihe a sị gbaa mbọ mee ka EbukaObi ka olu ozi ya m kwuru akasị ya